Abia number 2 Onyeoma Tochukwu nnụnụ Chukwu dị n'ọzala onye ndị mozi na-agwa okwu na nlọ ezigbo nwa si emego nze na Nkanụ ogodo emego nze ka isi wee bịanụ nwa eze anyị na-egbuchakwa o Onyeoma Tochukwu nwanna mani n'iso sibenu onye nwere ino nwere ifenu nnụnụ Chukwu bi n'ọzala n'iga dịnụ nnụnụ Chukwu onye ndị mozi na-agwa okwu ebigi oniso sibenu ebigi n'iga die onye fụlọgọ nya mebenu onye fụlọgọ nya mọgọnu ekwube agụ na-agụlọ ịmalụ n'onyilo sogonu agụ na-agụlọ ịmalụ n'onyilo sogo Onyeoma Tochukwu nwanna mani n'isobilinu nweze n'iso sibenu awelive ji na-ekwu okwu oge a na-akpọ ndị egwu ka fa bịa obodo oyibo ụfọdụ n'ime fa jụrụ ajụ maka gịnị na fa mụrụ ka fa ga-esi menụ Onyeoma Tochukwu nwanna mani ya wepụtara fọmụla a na-akpọzi instrumenta fọmụla na-akpọ instrumenta fọmụla ndị egwu ji chebe obodo oyibo nu ọ bụ onye wepụtara ya ọ bụ Onyeoma Tochukwu obodo oyibo izizi ejelu nwanne m na Malaysia ebe Afụkachukwu n'obunye ya enunu ebe Afụkachukwu nọ wee bunye nwa eze enu na Malaysia oje lụọ one man show ojesizie ya wee nata ụfọdụ ndị egwu esi n'aka ya wee mụlụbazịa na a na-ejezi one man show n'obodo oyibo nu nyanwa bụ onye gbolo egwu ojezie na studio ọlụzie beat ya bụ na ojebe obodo oyibo nwa eze ọ bụ ife afụ n'anya ka m na-ekwu nke nọ na ntị na ọ bụ asị ọya too nwanna nwanyị ompa Onyeoma Tochukwu ompa nnụnụ Chukwu ompa a na-egbuchakwala onye isi ompa nwa eze ompa Onyeoma Tochukwu ompa nwanna mani n'iga dio nnụnụ Chukwu bi n'ọzala onye ndị mozi na-agwa okwunu ka njezie na Nkanụ ka nje kenenu nwanne m Emmanuel Odera Chukwu Nweke eze waya n'isi ọzala Nkanụ West nke dị n'Enugu steeti onye enwe na onwere ife o anyị kenele Ugochukwu abịa ka njezie na mmagu nze tosimutibe egwu Onyeoma Tochukwu onye mmagu nze n'iso sibenu nweze onye obodo oyibo oji play na agbata isi Onyeoma Tochukwu oji play na agbata isi nweze n'iga rio osimuke n'ebe ya chalugo nwanyị ọma Ifeọma nwanna mani onye nwere na onwere ifenu nwunye Onyeoma Tochukwu ada ndị ụmụ asele eze nwanyị oni na-abịa kweke o onye fụlọgo onye biko onye mebenu ọ ga-amakanụ onye fụlọgo onye mebenu Onyeoma Tochukwu nwanna mani n'isobilie nweze o akwụgbenugo gị ga-etu n'isi ọbụlụ n'ichi izue itu ugbenugo n'isi ọbụlụ n'ichi zugo Onyeoma Tochukwu nwanna mani oniso bilinu
nwoye ogodo dị na Amagunze onye ogodo dị na Nwagunze okay now onye benali m onye kwunali m ka nkwulu ọnụ m ichili ọnụ ịlapụ nka nchilo nke m onye menibia onye mazi ka o si adị n'elu ụwa onye mazi ka o si adị ịma ka o si adị Chukwu mazi ka o si adị ịma ka o si adị Olisa mazi ka o si adị n'elu ụwa maka na ọ dị m mma n'uo ọ dị gị mma na ife dị mma ka anyị na-achọ n'uo ọ gịnị ka Ugochukwu na-achọzinụ nọmba 1 na mụ ga-enwego oyibo nu nke ịbụ bụ na mụ ga-adị ogologo ndụ nu nke ịnọ bụ na ụmụaka ga-elu m alụnụ nke ịtọ na anyị ga-enwezi anwụli one n'ụwa matado okwuluala n'isi osibenu okwuluala nwonye n'ishado afam emejulu n'osobili esi nwonye Onitsha no work and shop managing director work and shop restaurant and bar ebe a na-ekpole ndụ anyị kenele wee mejulu nwonye Onitsha ana m ekene ezi oyi m China Nwafọ ndị otu Timber International Furniture Ofostri Nwafọ China ezi oyi ma ezi Nwafọ si ekpofu na Nkanu wee bi ụwa asị na nwanne mmadụ abụla ya anyị kenele yo ana m ekenezikwa Chief Nnabuenyi Jude Onia Akunne Memorial Secondary and Primary and Nursery School nke dị n'Ọnịcha do anyị kenele Nweze osi kenezikwa ezi ogolie nwanyị mma na-alesịa Onia Achalugo ebola nene dị na site anyị kenele yo oyo Chukwuebuka Ndifo architect engineer onye weli n'onweli ife o esafulukwe n'ogidi Onyeoma Chukwuebuka Ndifo Onyeoma engineer esafulukwe n'igade oji ala tie m ọgọ onye nweli n'onweli ife n'une n'ụwa onye mazi ka o si adị onye ma ka o si adị onye ma ka o si adị onye mebe n'alime chinalimo ebe n'alime chinalimo ka nkwulu ọnụ mo ebe n'alime chinalimo ka nkwulu ọnụ mo ebe n'alimo ezi oyi mechinalimo ebe n'alimo n'ezi oyi mechinalimo n'enu ụwa ọ bụghị n'ike Ugochukwu na-achọ nọmba 1 na mụ ga-enwego oyibo nke ịbụ ọ bụ na mụ ga-enwe ogologo ndụ maka na ndụ bụ isi akụ ndụ bụ isi n'enu ụwa ife dị mma ga-abụ na ya Chukwu Olisa Ugochukwu ekene Olisa Chukwu ọlụọlụla amakanụ ịma na nke o mere amakanụ ọlụọlụla amakanụ n'enu ụwa ka mụ nne ya Chukwu ekenenu onye mazi ka o si adị n'enu ụwa ka chekenenu nwanne m ọ bụ onye Jili nwoke nwa ezi nwanyị Amagunze
eze nwanne mmadụ abụlọ ya Jimmy nwoke nwanne onye nweli na onweli venu nwoke ike a na-eti egwu a na nkịtị n'enu ụwa onye amasị ka o si adị ọ n'enu ụwa Chief Ezalusi Nsugbe Ife Chidele onye dopa a na-abụ n'ele ya bụ isi dibịa Ife Chidele onye na Nsugbe Eze Alusi Nsugbe nke izizi worldwide anyị kenele kenekwalụ m nne m lejima main market madam asị na di bụ ugwu nwanyị na nwoke ọbụla na-aga n'ilu ezigbo nwanyị kwụ ya n'azụ yesa ka nje kenezi oyi m Onyeoma Isioma nwala nwa n'ụwa ya saba n'iso sibenu otu egwu ibe m onye nweli na onweli ibenu ife ọnwụ na-eme n'ụwa jọkanụ Isioma kwazi n'ebe si na gọdebanụ ezi oyi m nụ na onye juli na ojuli ibenu onye amazi ka o si adị ọ n'elu ụwa anyị na-ekene ezigbo mmadụ Andy Eze ekenelu m akwa Japan ka ị na-eje bili onye enwe nwelife o deje dala enu